O nwere ụmụ nwoke gadara n'akara aka na mgbaba nụalụ nwaanyị ka ba ga-ego moto. O nwere ndị gadara n'akara aka na mgbaba mụrụ second son ma second daughter ma first son na mba bụ ka ha ga-ebido wee webe ego. O nwere ndị ọ dị n'akara aka. Mbọsị bụrụ gboo, o nwere ibe ga-eme ka parents gị kweta gị ka ị ga-anụọ nwaanyị n'aka single mother ya na di ya na-ebiro. Maka na sọ nwaanyị ada azụ nwa na ọkụkụ ọbụla nwaanyị zụrụ na-atụkpa akwa. Nwaanyị ọbụla na-enwere father figure na ndụ ya adịrọ mmụọ ọnụnụ. Not all single mother. Majority of single mother. Babi ibe na-enye anyị nonsense anyị na-anụ na. Jee na TikTok ga-ebụba. Ụmụaka single mother zụrụ. Ọba juru na TikTok. Not all single mother. Nwaanyị ọbụla bụ isi ya, only 10% of them will sense. 90% of them have sense. Ị ma na ịchọ oge okwu sịalụ gị na enyi gị nwoke na enyi gị nwoke your best man, your manest man. Gwu ya sị ya na nwanne ya nwaanyị na ịla akịrị ya. Ka ebe ebe ọ ya agwa gị. Ị ma na okwu esego. Ka mgba gị, ọ mgbe abụ emesịrị ihe ndị a ka nwoke ga-anọzi n'ekpere ka nwaanyị gwekwe ka abịa gba nkwụ ya. Ọ bụzie na nwaanyị egwere agba nkwụ ya, ịma na ahịa niile na-akpọrọ onye mgbe a ga-anasị sikwuchi ya ego isi azụ nye m ego isi nkwụrụ n'isi nwa unu. Ọ mgbe a ka a na-eme ya. So nwaanyị wee nozuo number of days maọbụ weeks ndị bebe na-anọ, nwaanyị wee naba. Nwaanyị wee naluo ebe ndị bebe wee jụọ anya kedu ka o si wee ga. O wee kọwaa live experience ya na di ya dịkwa n'ume ọrụ, na nne di ya na-emeti ya mma, na nne di ya bụkwa n'ezigbo mmadụ, na nna di ya melụ nka na nke anụ nwa mere jisticha ndị enyi ya. Ewesị ya ọ bụ anyị sị baba bịa gba nkwụ ekwe ewezipụ. Ewezi ozi wee zie ndị be nke nwoke sị baba bịazi bịa gba nkwụ. Ọ bụ mbọsị ya bụ ka a ya abịazi imezi the agreement between the spirit and the mortal. Agreement a na-eme dị ụzọ na-atọ. Mbọsị ya bụ a na-agba nkwụ maọbụ agbasịa nkwụ. Kedu the thing a na-eme? Nke izizi bụ na o nwere ewu a na-akpọ ewu nna. Ama ma ndị bụ na-eme ya kama na mụ maalụ na ọ dị n'omenala niile na a na-akpụnye ndị mmụọ nọ n'obodo ahụ ewu. Ewu nna anụnwa bụ ewu a na-egbulu ndị ichie. Ewu ga-adị ya ga-egbulu ndị ichie wee gwa ndị ichie na na-eke Chiamaka di. Ifugi no agreement between the living and the dead. Ọzọ bụ ọkụkụ chi. O nwere ọkụkụ a ga-agwa ndị bunu kunu weta ọkụkụ a eji wee gwa Chiamaka na ọ na-eje di. Ọ bụ ndị be nke nwoke ga-eweta ya wee gbuolu chi ya ọkụkụ a wee gwa ya na onye wetara ọkụkụ a bụ onye chọrọ ịnụ Chiamaka ma ọkụkụ ma ji di ya. Wee mesịa anya wee weta nkwụ wee tụọ n'ala wee godowe mmụọ ana afọ si ya na nwa ba nwaanyị na-ejije dị n'obodo dị otu a n'olu ebe afọ ka ọ mụọ ọmụmụ nwoke ka ọ mụọ ọmụmụ nwaanyị ka ọ dị ndụ ka nya na di ebili n'udo ka baba ike nka ka ibe dị akọ na nya na di ya wee gowe ọbọ n'isi egocha ọbọ tụọ mmanya n'ala atụọ mmanya n'ala wee bụ ite nya bụ nkwụ wee gbọ Chiamaka wee bịa wee bunye nkwụ ahụ wee sie ngwa nya ji ezukọ onye n'obu di ya. Mgbaga mgbazie gị nwante dị di ya na o wee bụrụ nkwụ ahụ Chiamaka bụ n'aka onye ọbụla Chiamaka bụ ile nkwụ ahụ abụrụgo di ya. Ịmalụrizi ji wee kwuo ibe a so many people n'obodo oyibo zie enyi be nwoke bajeje nụtalịba nwaanyị baje nọchite anya akpọ gị vidio kọl enyi gị nwoke anọchitele gị anya gwa enyi gị nwoke nye anwụwa na mmanya ahụ. So many people ka ọ bụ their father ibe representele wee jeje gbalụ dị mmanya. Ọ bụ na nna gị anwa wee su mmanya ahụ ọnụ ọgwa nna gị ka ndị mmụọ nọ na da family ma ndị anya ndị mmadụ ọ bụrụ nna gị na-anụ ya mana anya mmụọ afụgo nọ nna gị na-anụ ya bụ nwaanyị. Isi obodo oyibo wee nata
wee dulu nwaanyị a wee naba wee dina anya ịma na imere alụ idina nwunye nna gị maka na nna gị ṅụrụ nkwụ ọcha. Ndị mmụọ dị na be unu ga-apọnichi gị na idinara nwunye your father. Ọ bụ na enyi gị nwoke maọbụ nwanne gị nwoke jelu nọchite anya gị. Nwanne gị nwoke maọbụ enyi gị nwoke abụ wee ṅụọ dị nkwụ. Ịbata bulu dị nkwụ wee ṅụọ. Ịma na ị na-edina nwunye nwanne gị nwoke for a very long time. And ọ ga-ebutele gị disaster. Ị na-commit atrocities, abomination. Then mmanya oge ọ gbaili Chiamaka o wee luo oge aka gị bụ onye na-anụ ya na ịnọ present ọ bụ na mmanya eluo oge aka wụcha ntị gị. Nollywood movie emego unu ebelive ọ na-eweli ike ịgbalụ mmadụ poison ọ danye na mmanya mana ibe dị otu a adịrọ. Nollywood movie emego gị ibelive ọ na iluo village chi ịnwụ mmanya bụ na etili ya poison ibe dị otu a bụ adịrọ. Ọ bụrụ na nwunye gị ebute mmanya ahụ iwe buru nya bụ mmanya wee wufue ịma na nwaanyị ịnụtara bụ nwunye ọra ka ị nụrụ. Ọ bụrụ ọsọ gị nwe nwaanyị onye ka ọ ga-eji wee bụrụ na ụfọdụ ga na-agbagasị gị na their father have an affair with their wife and nothing happened. Nna gị di na nwunye gị abụ ị na-eche na ọka ndị mmụọ n'ichi anya faul ma nwunye nna gị ka ọ bụ ma nwunye Musef mbịagwuo di na anya nsogbu adịrọ ma nwunye onye ala nọ na be unu nwunye nwanne gị nwoke ka ọ bụ nwunye onye ọbụla onwere onye ọbụla di n'ala ya ọ ga-enwe infect na-arụ onye ahụ. Maka gịnị? Ọ bụrụ ọsọ gị na-anụ ya ibe anụ nwa ana ka ịwụsala ya so onye ọbụla na-azụ ụkwụ n'ala wee gị di na nya bụ nwaanyị. Nezie dị risk dị ebe ahụ. Ụmụaka na onye mụtalụ banaza your name mana banaza ya na egbelegbe ọnụ banaza your surname na egbelegbe ọnụ. They were not recognized in that very family. Spiritually, they are never recognized as the children of that family. Ọ bụ na ebunye gị mmanya bụ nwa ya abalịgo m ajụjụ ị ga-ajụ because so many people emego this mistake. Ọ bụrụ na ị ṅụrụ mmanya mgbe ọnụ gbara nkwụ na iwufuli ya wufu ọ bụrụ anụ na ị nata duru nwunye gị jebe be nne na nna ya fabọ 5 for 4 people ka ba nọdụ ka ebute nkwụ ọcha wee weli wee gụọ ọfọ wee gwu ya na tata na nwunye gị bụ na ọ na-eji igbu onye na-anụ ya na nke izizi agbara agba na ọ bụrụ ya ka okwu onye ga-anụ ya atasa mmanya na adị obele ebunye nwunye gị bunye gị ka ị ṅụọ ṅụfuoli ya ka ọ ṅụtọpụ. Ịma na-enu gị ya maka so many people ga-ajụ m ajụjụ a. Ọ bụrụ na nna gị ṅụrụ mmanya nwunye gị mbọsị ọbịa ịbịala ịnụ nwunye gị maọbụ nwanne gị nwoke maọbụ enyi gị nwoke ịma na ị ga-ebu nkwụ ọcha jee na that spot adị wee ṅụ dị mmanya iluo kpọọ kinsman ọnya ka emegodu properly divorce spiritually ka unu gbaghalịa dị nkwụ again. Ọ bụrụ ọzọ iwu bụ na ị ga-agba live band civil rights kpọba ndị achebi ọ bụrụ iwu nọdụ na palọ mee ya ka agbaghalịa dị nkwụ ka e bụrụ original owner of the wife ka ọ dabụ na nwunye gị na-anụ ya e ga-emegodu properly divorce ubebe n'oke spiritually divorce ebe na-adị wee ṅụ mmanya ka adị wee tiwe ogbe mmanya mee ya kịta ka isi evuo the calamity na fall on your children ma ọ bụ ka fall on your children in the nearest future. Dị ma na ịgbago nkwụ the special thing in that ceremony bụ nkwụ na ga-ejikwa anya agbanye nkwụ ebulu enye nkwụ ka ejeli witness onye nwaanyị na ugo ebunye nkwụ ahụ onye ọbụla obuyiri nkwụ ọsị abụla onye ala na alịa dị nkwụ nwụọ onye ala anụwana
nya mere o ji wee bụrụ na ebunye nwaanyị nkwụ ahụ were aka na bụ jide ya ime ya o ji eji aka na bụ ejide ya ka o wee wee ike wee zọnarị onye ọbụla ga-abịa ịzọ ya dị nkwụ. And in in some culture, in some traditional marriage, you got for that guy who walk about us here. No. I didn't here for fun. I didn't mean Bobo. Who go be a one line. Even in there, you can walk and there you go and I'm bagging back. I want when you got Bagger so give us a lie, young one, no, Gabunyaba. Bagger so give now your damn Gabunyaba. The only thing about now, you're going to them, one matches and can only make a balance. Everything is spent in the onion, which you get back. Macanonia Kinas less court. I'm a man out here new. What would it put the special thing in the whole thing email of that ceremony? Ogulu need you more. Where my one won't get on the road rooted. Each artificial drink where me. Well, where man. Mabumbo. If I want to to cheers, where can you get you when me? Obuniji wine, Mabuniji Fanta. A man of marriage give you about Fanta, Saccharine, Cogana talk here. What a piece you got at the marriage. Marriage give Fanta. Open Fanta couldn't you wear me? Man on 9 and the model. Who never pretend they call the mono bagano. Osu. Magede na ajoka even na medenke na munye ga dey pure for man. Most of these things be even na cause here. Achọrọ m ịgba ụmụ nwoke. O nwere ụfọdụ ụmụ nwoke katala na akalaka. Nọmba ba nụ alụ nwaanyị. Ka akalaka ba ka chakepụta. O nwere ụmụ nwoke katala na akalaka. Nọmba ba nụ alụ nwaanyị ka ba ga-ego moto. O nwere katala na akalaka. Nọmba ba mụrụ second son, ma second daughter, ma first son. Nọmba bụ ka a ga-ebido wee webe ego. O nwere ndị ọ dị na akalaka ba. Ọ bụ na iso na ndị katala ụdị akalaka ichazi nna ka iri mkpata ego wee nụọ nwaanyị maka na ego ama mbịa. Ichazi nna ka igo moto wee nụọ nwaanyị maka na ịma ngo nya bụ moto. Mgbabụ na ịnụ anya bụ nwaanyị. Ụfọdụ ndị dịrị ka ba nụọ nwaanyị ka akalaka ba wee dị. Ọnwa ndị ga-anụ nwaanyị akalaka ba ayasa. Ọnya ga o ji wee dị mma na tupu ịnụọ nwaanyị jee gbaa afa. Ịmana onye chọrọ ịnụ mmadụ famili na-achọ ịnụ nwa ba. Ịnụọ famili na-agba akwụna, ịnụta nwaanyị na famili na-agba akwụna, o nwere ibe ga-eme ka nwunye gị nọdụbe gị. Ị chọrọ ịma ka nwunye gị ga-adị ma ọ ka nka, ije n'ọgọ gị nwaanyị anya n'ọnụ. Ị chọrọ ịma ka iru nwunye gị ga-adị ọgọ ọ ga-aka nka, ịma na ọ ka be nka. Eche ịma ka iru ya ga-adị oge ọ ga-aka nka jebe gị nenebe nne ya nene nne ya anya n'iru n'otu ọ bụ na iru nne ya dị otu a ka iru ya ga-adị inu ka ntọrọ gị ebe ahụ. Mbọsị bụlugbo o nwere ibe ga-eme ka parents gị kweta gị ka ị ga-anụọ nwaanyị n'aka single mother ya na di ya na-ebiro maka na sọ nwaanyị ada azụ nwa na ọkụkọ ọbụla nwaanyị zụrụ na-atụkpa akwa, nkịta nwaanyị zụrụ na-eli akwa. Mbọsị bụlugbo o nwere ibe ga-eme ka ịnụọ nwaanyị sọsọ ya bi. Nwaanyị ọbụla na-enwere fada figọ na ndụ ya nwaanyị ọbụla na-enwere fada figọ na ndụ ya adịrọ mma ọnụnụ. Ibe na-akọ ọsụ divorce ka m na-akọwale gị ebe maka ụmụ nwaanyị na-asị na value 20 years ma value 18 years bụ eje bila onwe ije ahọzụlụ ba gị ka ị na-ahọzụlụ amụ onwere ebe ọzọ ị na-ahọzụlụ. Ọ bụ ibe ndị a ka ọ na-abụ ndị nne na-eche anya fanọdụ na marriage maka na ị pụrụ anụ na marriage
Iman Ogabu, a bad name to your daughters. How will they get married when their mother is not living with the father? And the gangbagi, Otiti one if a babalofo, Magaga Samo, and the Tizi Avanyana than a marriage of if over them one you go Gana. Mbosibulubo, in and one year body, and one Munam, Aban, in and one year bag, you were met Yakanaro, whom you could have been in on a banya water, checking also. Eti checking, but yeah, if one other modern bosses respect any, we will make it here than you one year. Open on your back, so we do not hear, they're going to have one order. You might see even I will get it. Magari boss he gave you know a toxic marriage. Game but toxic. What to make your marriage be toxic? What makes your marriage toxic? Obu nwoke mala awuwo mu nwoke ibia. Ogeji we abulu na nwa gi sneak out. Ibata ebe sis obuna ifuru nwa gi nwanyi. Iwelu utali cheli ya n'ụzọ. Ama ka ọ dị old, ị ga-etilili ya ife duonye kele ebe osi. O nwere eji ọ na-abụ nwa nwoke luwe nne ya akpọ onye bụ diọkpala maọbụ osote diọkpala nne ya akpọ onye si ya na nwanne unu nwaanyị arara m ya ara unu n'aka nwanne unu nwaanyị ya nwa mebie ọgwa ochuchu famili anyị ka ọ bụ unu ekwene ka o mebie tili na anya mala ebe ọ na-eje mala onye na ya na-ayị mala ebe ọ na-eje mgbe ọ bụ ka senior brother na-ewepụta anya agba gị ịdị na senior sister self junior brother ewepụta anya gwa senior sister tolia direct ma pụtara mmadụ tia si na kwuo sis nyafụsị gị n'ụlọ ikwu ebe isi ịlarụ ebe agụ isi maka gịnị na the father enye gị go ahead order mana mother will never allow such hapụ onye aka biko hapụ onye aka biko nke nwe iwere enyi nwaanyị nka gị hapụ onye aka biko nya bụ ị ga na-anụ n'ọnụ single mother kedu ihe ọma ọ ga-ekwu hapụ onye aka biko ka ọ mee ndụ ya especially wee ruo mgbe nwaanyị na-akwụta ego ọgụtego onye mmụ ya hey ọ bụrụ ọsọ nwa onye gị ọ bụrụ ọsọ nwa onye ọ bụrụ ọsọ nwa onye gị nwa onye ihe ọzọ ma nwa ya emebe hukọp ọ malụ na nwa ya na-eme hukọp na-ekpeli ekpele oje ka o weneta ego you need a father figure in your life ada azụcha nwaanyị azụcha nwaanyị adịrọ mma ka ọ pụọ na sight of a man. Mgbe nwoke na-etinye iwu n'ụlọ ya na ọkụ ranisis ọkpọchie gate ebe ọ bụ na isi larụ ebe ahụ wee mazi ama nna gị wee sị gị imere ebe isi nke ga-alarụ kpochi ụzọ jee n'ụlọ jee dị na lan wepụta ebe 2 midnight wee bịa nene ka ọ malụ ma ị nọzikwa ebe ọ bụla ịpụgo ịma na ọnwụ ga-elugo ịma natazi n'ụlọ afọ ọzọ maka gịnị ibe a na-azụ gị bụ otu ị ga-esi wee bido be di since a kwụsịrị all this practice ụmụ nwaanyị bidoro mebe agitate toxic marriage he beat me he do this he do that ị nọdụlọ onwe gị since ya bụ ka marriage ji wee ya saba not all single mother majority of single mother fabi ibe na-enye anyị nonsense anyị na-anụ na jee na TikTok ka ịfụba ụmụaka single mother zụrụ ọba juru na TikTok. Not all single mother. You know your own angle. You know your own. Imago ebe nke nwa si eli mpeni. Ada azụcha nwaanyị azụcha. Ada enye nwaanyị freedom. Nwaanyị ada ewe freedom. Inye nwaanyị freedom, nwaanyị emebia. Nke bụ nwaanyị na onwe gị ma iwe freedom emebia. Not to talk more of mgbe nwaanyị jele aka jee Lagos jee ebili ya na onye ebi. Jee Port Harcourt jee ebili sọọsị ya. Nwaanyị ọbụla bisi ya only 10% of them will sense 90% of them will sense. Ebulu nwoke tata anụnwa ma nge na ụmụnne gị ka nọ fa ka nọ nda yuo ị ka nọ ibu a man in your house ịtọpụta gị ebuga ma ịchụbago nwaanyị tili ụmụnne gị nwaanyị anya tilibe anya as a man ebo enyi gị nwaanyị nwanne nwoke chinugo gị warning
ịma na ewere time mgbe ọ dị like that ime nwa ahụ gịnị emegidekwuru n'ụzọ nwanne ya nwoke wee fụ gị ịnụkata ọgụda dị nwanne ya ka ị chọrọ imebi ma nwanne nke gị nọrọ ịnụkata ọgụda dị ibe anụnwa bụ ibe azụrụ na African men n'ime o ji wee bụrụ ịma na ịchọ oge okwu sara gị na enyi gị nwoke your best man your manest man gwu ya sị ya na nwanne ya nwaanyị na ịlakịrị ya ka ebe ọ ya agwa gị ịma na okwu esego ọ kwụsị gị ịbịa bịa nwanne ya nwaanyị ka ị na-achụ. This is African men life. Ọ sị gị nwanne nwaanyị ka ị na-ene anya n'ike ukwu nwanne nwaanyị ka ị na-ene anya ma ịbịazịkwa na ọ dị very serious ịchọtazi enyi na-eje ebe ọzọ jee nọdụ ọmala geze ka o jee ochie nwanne ya nwaanyị warning even na si asị sef si na iji iwu ịpịa nwaanyị nke aka itufue ịpịa nke aka itufue nye nwanne gweta nwana na nwa mbọsị mma afụ gị na ya mbọsị mma afụ gị na ọsị brọda ịmafụkwa mụ na ya o mgbe enu bụ anụ ọsa na-abụ nwaanyị tọgidere mmadụ wee tọọ nwa nke na-abụrụ nwoke ga na-abalị senior sister ya mba na ọ fụrụ ya na nwoke ifuru ga ebe ọ mee